Imana Ani Igbo na Ani Igbo of Ogoo Mmuo ya kaben the ocha. People know they understand. In my book on how to Ogoo Mmuo, my Ogoo Mmuo 101 book, the #1 Igbo spirituality book that I know, because it's just an introductory to spirituality, which is what you need. Like in I say that the tenets Ogoo Mmuo, one of them is Igbo 24/7. The second one boy 24/7. Third one just go to the book here. So otu afọ bụ na mụ akịta nwe 2 million jiri 1.9 chụọ aja, I no give it down. Egwu adịlọ maka ama m na nke mmeli ama nkọlọm na ife nna achọli bụ nke mmeji bụrụ ọnwa n'itili ọra, nke mmeji wee bụrụ ọkpata ozuo ọra Igbo niile, ọkpata ozuo ọra mmụọ Igbo niile. Ọ ya abụ emebe alụmchi mkpọ ụmụ nwaanyị niile nọ na ụmụ ojii na onye ọbụla achọ ọnụ ya bịa nwụrụ ofu nnekwu na diọkpa ofu nne ewu ka ọ na-achụ aja, ọkpata ozuo ọra mmụọ Igbo niile. Ya bụ na ịchụ aja dị very important to an Ogoo Mmuo. This my road now wey dey bad, wey be say if I dey waka with bike people, I dey tell them say na me go repair that road. Ke ajaka say I repair road. Do you know that if you block a road, an ancient road that people, that spirits have been passing since it was bush path, if you just go block them carelessly, you go collect? So that when spirits now, when people that normal people now they pass, they glorify my aura. So you can't tell me say Ani Igbo go day, person go day, like an Igbo nation of Ogoo Mmuo go day now. We no go get hospital, we no go get excellent road everywhere, because me first I will carry my full money put down, I no give it down. Like I send the mama na jakan na chuna nkem waiting at the one chop. I want go do obele, waiting concern me. Like, you know what I'm saying, obele de sharp, right? Go akakoto balona. Ifo luanya abula abele. Yota. Mano less kobo. Yota. Imi amali fed in imi. Me, I dey very pro an Igbo nation of Ogoo Mmuo. That's the only way. Makana Ogoo Mmuo. Ogoo Mmuo. Onye na da Ogoo Mmuo bụ less to me.